baby more, honey more. Kaitiri n'otu echoe onaya, onye kewanayo, love more, ihunaya, ayawo nke more. Kaitiri n'otu echoe onaya, onye kewanayo, love more, ihunaya. Love amaka. Make come back with you, Nina. Yeah, Biko. Talk on that, Biko. You will not understand. Oh. Maybe Biko was no. Chai. Then call guy say go you. Fine man with a fine lady. Why are you magagene? For what come you boy are you magagene? E boy be kai we bani masia. What will I go back no miano. What man want be for shawama? Obi wa kai. You will you melu shawama. E ta nasi na na wata kila nyadiru. Wana nya kwala anu. Iwe bani masia. Ifulu anu. Na akwala anu no miano kigote. What man want be for shawama. Onya fu mebe na atia. Hita na atasem. Ochana neme enjoyment. Obo na afuka nata. Akwala anu kwa. Ikwugom na this girl amale shiwe. Ken give iji akwala anu we mesha am. Obi kage. For what? Iji akwala anu mesha am. Ona la vu mo anyi be ji biscuit bone e mesha am. Wala akwala anu. Ke biscuit bone. Malo. Ifukuzo anu mo bukanda. Na akwala anu for what? Ila vu ji biscuit bone. Okala makali akwala anu. I bet you fool anu. Maybe me ki we gbasie ike. No, magana onye gbo bi na ma bosilike. Onye gbo na ma bosilike. What nonsense? Hey, baby Malo. Maybe you were telling you about my Enugu State. Ọzọkwakwa. Mba. Asọba ibe na nke mere ọzọkwakwa. Baby, nke ejem night my jawet here. Oh, baby, because you know. Hey, baby, na test go dey careful for this baby test. Hey, baby mu. Oga because you test ya nene. Oga nye. Ya bata. Ana go feel. Ni ga ma. Eh mo halma wanya. Yo na ya maga. Baby on no lose. Malana. Baby oga. Baby. Officer, enwe boy sisi side fa bia kita. Ife boy side me o fa kwa na onyo bu na ya kwa ndi officer. Agbolo onya adoba. Onwe be me anya na chokwu. Ekpo anya na chokwu ndi obu na ya kwa ndi officer obuna agbatusigo ndi nke anani. Ife ji bia kita o ka mamu na akpon backup. E jenyela ya aka because I don't show mu na ya nu ogu a. Because my brother, tell the lebo ndi abu. Ina ju de gbofabu. Ndi nke no side ya. Ka bu AK47 rapid. Ndi nke no side ya we jide machine gun. Enwe ndi no kwa side ifu ji missile. Then ndi nke we jide bomb. Ya ife na agwa ibu. Makedu. Brother, good afternoon. Mommy, I'm going to Jiliwa ya kai be kita kai ro ki jele ni. What type of plane is this? Brother. No na le mi ona. Kim na eme ba. Mama enwa alumi. What type of plane is this? Boss ke ije. Adu kan do police na na ebe anazi anata. Ba no today. Ka ona le kwu o ma cha nwa do to ulo ogbu ka idala. Yes sir. I'm not going to defend the menu. I play my part. Onye na wezikwa ebe anwa akwatu ya nke a gbasara. Everybody to your tent. Oh, Israel.
Ike.